Nwanne m nwoke, ihe ole ihe n'aka. Dedi mo, dedi mo. Chineke mma mara mma. Mba, ebega m akwa. Ọ rice ka iriga ihe? Ọ akpụ. Ihe ọ rice ke Abakaliki ka ọ ke foreign rice? Mba, ọ rice Bini. Ọ Bini ka esizi ya. Ihe na niile ọwụ ọkụkọ Igbo ka ọwụ ọkụkọ ke bekee? Ihe na niile ọwụ ọkụkọ Igbo ka ọkụkọ bekee? Ewe anụ udele. Anụ udele ka ejiri sie. Ee, ihe achaghị fio fio n'elu ya akwa ihe ọwụ mmanụ nri ka ọwụ ihe kpaka iji sie. Ọ bụ olive oil. Mmanụ nsọ agọziri agọzi. Ihe m jiri ya. Biko, nọkọjidara ntị. Nọkọjị small. Shift to ntị. Shift to. Nọ ngwa. Mma gị kwanụ. Ana m ezi ha ahụ. O metụrụ mme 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 m otu kpan otu nwaanyị. Ọ dani ga-erichara ya. Mba, ọnwụ na nwa nwa m. Ọ m n'ime na nwunye m nwoke. Mmiri fọrọ mmiri fọrọ nwunye m nwoke Aaron. N'ahịa bụ Aaron, n'ahịa masịrị ya. Nye m last pot of soup, last pot of food. Ihe tomato ka ọ ihe. No, anyị mba orange. No oroma. Aaron! Aaron! Kpue na kitchen nụkwa. Dọba ya tinye na freezer. Anyị tinye na deep ya fridge. Tinye nụkwa mechaa ọ maka ndị patient anyị. Gbogbo. How patient? Ị patient. How patient? Ị patient. Keke, ị bịara. Nnọọ. Ee, di ha ji emere gị ọjị nwụpụ ihe nọ. Pụtara akwa m chọrọ ịsa mmiri, amaghị m ị ga-enyere m aka. Ka m butere bucket ka ị nyere m aka saa akwa. Nụkwa. Butere m bucket ka ị ga. Iri very wicked. Iri very. M na-agị nga m na-akọrị gị akọ na-akọrị gị akọ akọrị gị akọ gị rigide nri rigide nri rigide nri richa buru ya bugo Herọd nwanne gị bịazi ugbu nsị mbịa basara gị akwa ịhụ na nwabọ ihu mere n'ụlọ. Ewezigote ihe agara m ịkụkọ ọgbọ nga akụkọ ugbu n'agbanyeghị n'ụlọ gị ka m nọ. Ndị mmụọ egbe eluigwe gbagbukwa ego. Ị bịakwara nga abịa egbe egbe mkpi na-agbara ọra. Enwe onye m butere ụwa ọjọọ. Ọ bụ Nigeria condition. Ọ bụ ya mere onye ọbụla everybody na-esi ọnwụ. Onye kpọrọ bịa rie enyi ya ba mba. Onye sịrị bịa rie enyi ya ba mba. Adị m enye gị nye wara na-agba m. Kishiri ebe isi nọ nga ọla ị nọ n'ọkụ na-eku gị la ndọ nwa ọga nga ọkụ na-eku. Anywhere you see smoke gị la ndọ ị bịara bịa iri ni. Ọ bụ erighị m rice gị na-ajụ m rice ka m rigo. Mba, erighị m nne ṅụ. Erighị m ada nne ṅụ. Eke nwee kpọtụrụ na-arịarị ka agwụgwọ ndị m ji mmiri ọkụ kwụwa ugbo oge nga-aga izuru ike ma ọ gba gị na waterproof tụfuo oge ka nga atụfuru shi mee gị shot put. Ị Ị bịara bịa ịgbafọ m n'ezi m. Nkịta tagbukwa elu. Aaron! Aaron!